ndị ọga ịma na-ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa ya kedu kwanụ ka mbazi si ebido eji m n'aka na ọ na-aga nke ọma isi ọkwa anyị tata achọghị m igbu ogologo oge maka na asị na ihe ọjọọ gba afọ ọ bụrụ omenala ihe m jiri maka wee bịa n'ụbọchị nke tata ka ngwa ọgwụ ụfọdụ omenala dịgasị iche iche ndị Igbo nwegasịrị ịbịarala anya Igbo nwere omenala dị iche iche e nwere omenala jikọrọ Igbo niile ọnụ abịazie n'obodo na obodo nwere omenala jikọrọ ha ọnụ ịghọta ka nkụwara gị omenala nwere omenala ndị jikọrọ Igbo niile ọnụ abịazie na omenala nwa obodo na obodo nwere omenala nke ha ịghọtara ọdụzagwa mana ụbọchị nke tata n'ihe onyonyo taa m ga-agwa gị ụfọdụ ma ọ bụ ọtụtụ omenala jikọrọ Igbo niile ọnụ dịka o siri wee dị. Omenala nke mbụ wee bụrụ ịlụ nwaanyị. Nke a bụ omenala kacha n'ụwa niile dum. Etu ahụ ka o si wee kachakwa n'ala Igbo anyị bụ ndị Igbo. Omenala ndị bụ ndị Igbo kwenyere na mmadụ ga-alụ nwaanyị. Ịlụ nwaanyị bụ mgbe nwoke tozuru ihe eji nwoke eme were sị etozula m ihe eji nwoke eme, aga m achọ nwaanyị m ga-alụ. O bido mee gịnị? Chọba nwaanyị ọ ga-alụ, nụta onye dị etu a, ya na ebiri n'ụlọ wee bido gịnị? Mụba nwa. Ọ ga nụọ ya, o mee ego isi nke nwaanyị, nye ụmụnna ya bịara ha, nye nne nke nwaanyị ihe dịara ya, nye nna nke nwaanyị ihe dịara ya, nye obodo ihe dịara ha, nye ụmụnna ihe dịara ha. Kpọkọtacha mmadụ niile wee sị akpọrọgo m ọnya bụzi onye nke m. Ọ kpọrọ ya mee gịnị? Naba. Ha na-aba anaruo wee bido gịnị? Iwe dịka di na nwunye. Nke a bụ otu omenala jikọrọ ndị Igbo ọnụ. Ọ bụghị nke anyị na-eme ugbu a. Anyị bụ ndị ugbu a agbarụrarụ ugbu a sizie na ọ bụghịzi nwoke na nwaanyị, ọ bụzi nwoke na nwoke maọbụ nwaanyị na nwaanyị. Ihe ọjọọ na-asụ oyi na ntị. Biko ka m na-aga n'iru. Etu a ka ọ dị ugbu a, asị gị na ụmụ nwoke na nwaanyị bụ alụmdi na nwunye. Mgbe ha mụrụ nwa, e nwere omenala ọzọ jikọkwara Igbo niile ọnụ a na-emekwa. Mgbe nwata nwaanyị mechara wee dị ime, mechaa dịcha ime wee mee gịnị? Wee mụọ ya bụ nwa. Omenala ọzọ na-esote ya ma ọ bụ na ọ dịcha ime mụọ ya bụ nwa abụ ịbịa ọmụgwọ. Ịbịa ọmụgwọ dịka ndị Igbo si abịa ọmụgwọ. Ihe ndị na-abịa ọmụgwọ, onye na-abịa ọmụgwọ bụ nne nke nwaanyị, bụ onye nke na-eme gịnị? Bụ onye nke ga-abịa ọmụgwọ. Ọ ga-abịa ebe ahụ ileta nwa ya, ịsa akwa, isi nri, ime ihe ndị ọzọ, nete nwa ya nwaanyị, maka na ebe a gara eme gịnị? Ebe a gara eteka. Ọ bụ ihe a na-agwara mmadụ, ọ bụ ihe a na-asị biko nyere m aka mere m ya mpụta ka m kene gị. Mba, ọ bụ gịwa ga-eji anya gị were fụ ihe ịfụrụ ebe anwa. Nke ahụ ka a na-akpọkwa gịnị? Omenala ijikọrọ Igbo niile ọnụ. Ịghọtara ya? Bụkwa ka nke ahụ ga-agasị. O nwere mbọsị nọ na-agụta nwee nụ na ndị anyị na ha bụ nwanne ya bụ ndị Yoruba, na ọ bụ nne nke nwoke bụ ya na-abịa ọmụgwọ. Omenala nke ha, nke akwa omenala nke ha, ị gaghị asị na ọ dịghị mma. Ha mara ihe ha ji wee tinye ya otu anwa. Omenala ọzọ jikọkwara Igbo niile ọnụ ebe anwa wee bụrụ ọ bụ na nwata ahụ eruo mkpụrụ ụbọchị 7 a ga-agụ ya afa. Nke ahụ bụkwa omenala ọzọ. Ịgụ nwata afa bụ omenala ọzọ. E nwere omenala Igbo ọzọ a na-akpọ iru mgbede. Iru mgbede anụnwa bụ mgbe nwata nwaanyị tozuru ihe eji nwaanyị eme. Ọ ga-abịa. Iru mgbede a bụ nkwado nwaanyị tozugoro ịlụ di, nkwado ọ na-akwado tupu o wee baa alụmdi. Nke anọ bụ oge ọ ga-abụ ọ ga-anọ n'ime ụlọ, nwee ihe ọ ga-arụ, ọ gaghị echu mmiri, ọ gaghị esi nri, ọ gaghị asa akwa. Naanị ihe ọ nọ bụ ọ nọ n'ime ụlọ, ndị be ha na-ewetere ya ihe n'ime ụlọ anwa. N'ime ebe a ka ọ ga-anọ wee megbadocha ihe niile ọ chọrọ ime. A na-emechara ya ihe. Ọ bụrụ na ọ pụta ụbọchị anwa, ndị niile so wee rie mgbede na afọ anwa ga-agagharị n'obodo. Ọtụtụ mbọsị ha ga-apụta n'ama obodo. Ndị si ebe dị iche iche ga-abịa ebe anwa ime gịnị? Ịghọta nwaanyị ha chọrọ ime gịnị? Ha chọrọ ịnụ. Nke ahụ bụ emume nwaanyị na-eme ịkwado tupu ọ pụọ. Ya bụ nwaanyị tozuo ihe eji nwaanyị eme, si na ọ dugola ọgụ ịnụ di, a ga-eruri ya mgbede. Eruori ya mgbede, mazie na mbọsị ha ga-apụ n'ama egocha ngwongwo. Ndị be ha egoro ngwongwo. Iru mgbede bụ ihe m ga-akụmi mana ka ihe onyonyo ghara ịte aka, m ga-ebi ya ịchafụ. Omenala ọzọ enwegasịrị bụ ịgọ ọfọ. Ka akwa ịgọkwa ọfa bụ omenala jikọkwara Igbo niile ọnụ ọfụma. Ịghọta? Ihe akwa omenala ọzọ jikọrọ Igbo ọfụma. Ya bụ ịgọ ọfọ ndụ maọbụ ịgọ ọfọ ọnwụ. A na-aga ọfọ ọnwụ.
mana nke a bụ akụkọ ọzọ. Nke a bụ ịga ọfọ ndụ ka anyị ga-eme. Nke anọ bụ mgbe mmadụ pụtara wee na-ekpere mmadụ ekpere, were aka ji ọfọ wee na-ekpere mmadụ ekpere. Nke ahụ bụ ihe a na-akpọ ịga ọfọ ndụ, ekpere mmadụ ezigbo ekpere. Igbo nwekwara nkwekọrịta na a na-agọ ọfọ. Mana ịma na nke anọ bụ omenala obodo niile n'ala Igbo na-eme. Mana ịma na enwegasịrị ọtụtụ obodo nwegasịrị omenala dịgasị iche iche a na-eme. Ịghọta, obodo niile nwere omenala ha na-eme, mana dịka m si wee kwuo na mbido ihe onyonyo a sị m na obodo dịgasị iche iche nwere omenala ha na-eme dị iche omenala ndị ọzọ na-eme, ma ya anyị ncha niile bụ ndị Igbo. Abịa n'ihe dịka na nturu kịta anụnwa, ọ bụ arụ maọbụ nsọ ala mmadụ ịnyụ amịrị n'okpuru ukwu akwụ maọbụ okpuru ukwu akị oyibo maọbụ n'okpuru ukwu maọbụ ụzọ gara ebe dị etu anwa, mmadụ ịnyụ amịrị ebe anwa, ihe dị maọbụ okpuru ukwu ihe gara n'okpuru ebe ahụ, mmadụ ịnyụ amịrị ebe anwa, ihe dị etu a bụ ihe bụ omenala ha. Ha anaghị eme gịnị? Ha anaghị eme ya, na ọ bụ nsọ ala, ọ bụ ọrụ ha. Omenala ọzọkwa tụrụ m n'anya ndị Igbo na-eme bụ na ọ na-abụ nwoke nwụọ maọbụ nwaanyị nwụọ, ịma na enwere ebe a na-eni ndị dị etu anwa na ala Igbo. Omenala anwa wee bụrụ na ọ bụrụ na nwoke nwụọ, ọ bụ omenala Igbo na a ga-eni nwoke dị etu ahụ n'iru ụlọ, ya bụ na ịma na ụlọ na-enwe iru na-enwe n'azụ. N'iru ụlọ ka a na-eni nwoke. Ọ bụrụ na nwaanyị nwụọ, a ga-eni ya n'azụ ụlọ, ya bụ n'akụkụ usekwu onye dị etu a. Ọ bụrụ na ọ bụ igodi n'ime ite, n'akụkụ usekwu n'azụ ụlọ ka a na-eni nwaanyị n'omenala Igbo. Ị gaghị eburu nwaanyị gaga busa n'iru ụlọ. Ọ bụkwa na anaghị eni, o nwere obodo na-eme ya. Ka esi gị na enwere obodo na ihe abụcha ndị iche omenala jikọrọ obodo maọbụ Igbo niile ọnụ. Enwekwara ike ilikwa, mana ọfịaka arụ omenala Igbo bụ na nwoke nwụọ n'ọbụ n'iru ụlọ be ya ka a ga-eni nwoke dị otu ahụ. Ịghọtara? Abịazie ihe dịka na omenala jikọrọ obodo, o nwere obodo dị na steeti Ebonyi nke a na-akpọ Afikpo. Ọ bụ na nwaanyị gbaa n'iro, iwu na oge ejiriri ewu wee bịa yọọ ụgbọala wee gwa ha na ọ gbara n'iro, ha gbaghara maọbụ omegịrị ọ pụọ n'obodo ahụ. Ihe dị etu a bụ omenala jikọrọ obodo Afikpo. Mana nke ka njọ, ma ọ bụ na inwe ya ntaramahụhụ dịkwara gị ihe dịka ọnwụ bịara di nke nwaanyị ahụ, ma ọ bụrụ na ọnụ ya wee ghara ime ya. Ịghọta? Abụzie nke nwaanyị ahụ ọnwụ dịkwara ya, iwu na ọ ga-eme gịnị? Ọ ga-akpụkwa ewu bịa yọọ si na o mere ya maọbụ ọ pụọrọ ha. Ọ bụkwa na di ya ma na o mere ya ghara ime ihe ọbụla, ntaramahụhụ dị ya kwara ya ma na onwe ya nụrụ wee kpuchie aka na ntị maọbụ wee mechie ọnụ ya. Ịghọta? Ya bụ na nke ahụ bụ omenala jikọrọ Afikpo. Etu a ka m si gwa gị na omenala dị n'iche n'iche n'obodo. Etu a ka ihe niile si dị iche n'iche n'obodo. N'obodo m kịta, omenala obodo m bụ ọ bụrụ na nwaanyị alụọ di wee were ụbọchị nkwọ were na, nwaanyị ahụ agaghịzi anata n'obodo ahụ ọzọ. Etu a ka o si dị na enwere omenala jikọrọ Igbo niile ọnụ, nwekwa omenala jikọrọ obodo dịka obodo si kwekọta. Ọ bụ omenala obodo ha ka ọ bụ. Ịghọtara? Ngwa ọ bụla ka ọ ha m n'ọnụ n'ihe onyonyo ụbọchị nke tata. Biko echefukwala ka ị sọskraịbụ ma ọ bụrụ ọ bụ na nke a bụ mgbe na-esere m. Ebukwana bụrụ onye ga-abụ ike ihe ịgbapụ. Gba mbọ fụ na ị na-asọskraịbụ. Ngwa nke emesịa.